have leadership. They are running away from the IPOB media. Mate, I hate what we will destroy them with Chineke, and it's happening. Master Prophet, go on. So bad. One day, even know now. Eziokwu. Onye ọbụla like eziokwu. And ihe m ji kelee Chineke bụ na ihe niile mere nọcha na social media from day one. Anyị niile ma onye ha na-support. They cannot deny it. Anyị niile ma mgbe onye bidoro from Chinwe achala ọnụ create Ụmụnwaanyị highway. Anyị hụrụ mgbe Chikedozie gara with Ụmụnwaanyị highway. Anyị hụrụ Dr. Nelly Ofegbu. Anyị hụrụ Maazị Simon Ekpa. Anyị hụrụ ha niile. Once upon a time, let's welcome your wife. Princess, thank you for coming in. Princess, thank you. Yeah. Okay. So, once upon a time, they were all together. Once upon a time, all of them were together. In the beginning, all of them were together, including Ojofo, including Chikedozie. They are all together. And today, and when maybe 3 or 4 leaders, IPOB, no to DOS when their own leader. Nelly Ofegbu, although I don't want to be talking about her. No to Simon Ekpa on their own, now making their own thing. But before I name Mapua, other things I actually made today. Dobi the motor, with you, Mazes Mezo, and I'm hugging our logo every time. And they will among this remaining 5%. In him now, 5% no with Canonta. 5% no with Canonta with Madam Nenyanya. Or like a 5% potra. Or 10 people, or 20 people, or 30 people. But I need our cover. So on our job, no need him expect that 200 people got but I've been watch journey because in the beginning I need the only 5%. So I need to get whatever. But I'm my appeal to Corona with Canon. But I know their support on Mazi Zumezu. I'm on my own, I them a little bit Christianity, which I know most of you don't like it. Their support on Mazi Zumezu on a daily basis, on a Kuku, they defend the Canonta. They defend the Nene at the end of the day, Canonta and Nene Ponona Gidibam with Mazen and the Cano. You Kahaneme. Yogana Kahaneme. Haneme regular week messages from the Supreme Commander of the Indigenous Biafra. So, Canonta, why this year 5% gonna happen? Canada support to Mazi Zumezu each time on a Kuku Basaran here. Because Manana support, Oganeme, Ubi Madonna Dambo. Although Yendo on a for posterity's sake, Ghana document here. Dagamboge said, a wop there say, Ekukudemeku. So, Mazi Zumezu, only now, Nanyana here. Ilanya for almost 1 year now. I withdraw and I'm back a little bit. So gay Bruce the flag and now one edge. Ekelen go him just put that him just say Nagma put that time. Bia journey and again. So name he name Ojato like Manana add her ndo to Canon town then only 5%. So what do you expect? Sometimes one person will keep an egg. Sometimes 3 people will keep an egg. We are only 5%. Bottom
95% already are against the supreme commander of the indigenous people of Biafra. What do you expect? Maazị Nnamdi Kanu ga-apụta, o nwere ndị ga-abịa na-eshe crocodile tears. Sometimes ana m ajụ onwe m sị, ọ naanị Kanu nta na Emmanuel ka e nwere na Aforukwu Ibe. Maazị Nnamdi Kanu mpa ya nwere nwanne ya nwere ụmụnne ya ọ enweghị social media. Ụmụ nwanne ya, uncle, cousin, nieces, ihe niile related to Maazị Nnamdi Kanu. Ọ enweghị social media. Awụ ha mechaa bịarie. Ndị Aforukwu Ibeku na owu mechaa bịarie. Ile ebe nnụnụ. Ele nieces, cousins, Maazị Nnamdi Kanu, ele ebe nnụnụ. Ma ndị bi ala bekee, ma ndị bi America, ma ndị bi England, ma ndị bi Germany, ma ndị bi Kafanchan, ma ndị nọ na Biafran land, ọ na-enweghị social media. Umecha bịarie, ọ naanị mgbe a kpọrọ oku this idiot akpọgburu n'elu obe. Okay, sorry. Mgbe a kpọrọ oku gbasara Jizọs, na ama Jizọs ọ ga-anahụ nnụ. Ebe nnụnụ for 3 years, relatives of Maazị Nnamdi Kanu na Aforukwu Ibeku larie onwe ya na-ahụ. Why not you were fake account pụta? Na support Ezumezu, support Kanu nta. They support Ezumezu, na support Emmanuel. They support Ezumezu, na support Maazị Nnamdi Kanu. Were fake account, ejikwa ya private one. Larie ndị Aforukwu Ibeku larie. Muslims Kanu pụta ngwa ni chọọchị pụtara ni nwapụta bastard ọnụ. Ya pụta ihe ni everybody from Aforukwu Ibeku pụtara bịa kwuo okwu. Onye ndu na Chineke kpọta bastard ọkụ. Because ị ga-awụ mecha bịarie. Ele ụmụnne Maazị Nnamdi Kanu. Ele relative ya niile. Ele ndị Aforukwu Ibeku. Ele ụmụ nwanne mpa ya, ụmụ nwanne mma ya. Ya ndị nọ n'ala bekee. Ele fake account ha. Ọ naanị mmadụ ise nọ nga. Wunde related to Maazị Nnamdi Kanu. Wunde support gama ele ha. Maazị Nnamdi Kanu pụta. Ihe m ga-eme ma ya pụta. O nwere ndị ha. Ihe ni chọọchị anybody shine relative Maazị Nnamdi Kanu pụtara bekwu ma pụta chi chọọchị ọnụ. Because all now Kenidri ka people ya wụrụ na n'ime shi n'ọnụ. Ịmakwa ihe kara ha ime Kanu nta. Because 98% si no ya rere nwanne ya. No Emmanuel rere nwanne ya. Anyị emeshi ọnụ all these 2.5 years. Then abịa enweziri oke n'ụlọ bụrụ oke nọ n'ama na-eji nje ha. A ga-achịkọrọ all these people na-aga merụọ Kanu nta na ihe na-abụghị eziokwu. So ndị Aforukwu Ibeku ha jọsịlede Nnamdi Kanu nwanne anyị lekwa ụlọ ya nga. Ele ha na social media. Where are they? Ele ndị Aforukwu Ibeku na social media. Uncle Kanu nta, Uncle Emmanuel, Brother Emmanuel, cousin Ele ha na social media. Why don't they come out and help us change narrative? Ihe niile n'elu ụwa narrative kacha ihe niile. Narrative, the powerful narrative ihe ndị mmadụ ji esi ha amịga n'ime olulu ha amịga n'ime olulu maka asa anaghị isi. Ndị nọ na-akparị mma Maazị Nnamdi Kanu. Ele ụmụnne relative Nnamdi Ezebiro niile, ma ụmụnne nne ya, ma ụmụnne nna ya, ma relative ha niile. Ele nwere ike pụtara n'isi isi ihe nọ na-eme. No, ha gba nkịtị. No, we're not going to talk. Yeah. Master Prophet, you will my yeah. Maazị Nnamdi Kanu pụta. Anyone m hụrụ na social media Chineke ka ụdata ichi ọtọ ọkụ. Ugbu a ka anyị nediri nnọọ. Because I feel 5%
plus 95% dị against Supreme Commander of the Indigenous People of Biafra. Enwere Belaston. Pressure is too much. Ugbu a ka anyị na-edere nnụ ka nnụ bịa sọpọtụ anyị na social media. Share video, go ihe gbasara religion. Share this narrative anyị na-push ka the fact, ka the truth no. Share go to me. No, nna ga share. Nna no underground. Just na-elere anyị na nwanlere nna agakwa na share. Ya ihe gbasara Jesus. Nna share ya 25, 20. Nna share ya to everywhere. Pụta na bịa nyere anyị n'aka. Nna arụmụrụ onwe nnụ ọwa arụ ala ka nọ na-arụ ihe ala ka nnụ mgbe okpuru ka nọ na-agba onwe nnụ ihe gbasara ndọrọndọrọ nwere onwe. Maazị Nnamdi Kanu pụtara were isi eti ige nne ya nwụọ nna ya nwụọ ugbu ọ nọ n'aka ndị iro ndị Afrịka Ibeko aladịghị relatives ya ọ naanị Kanu nta nwanne Maazị Nnamdi Kanu nwere ọ naanị Emmanuel nwanne ọ naanị ha na 5 of them relatives Maazị Nnamdi Kanu nwere na ala bekee niile enwe ha social media. Ọchị ama ada na ọchị a na-akpata mmadụ. Chineke Maazị Nnamdi Kanu pụta any church mechata bastard ihe ọ ga-ahụ m ga-eme anyone pụtara nwanne related to Maazị Nnamdi Kanu ma church ọnụ because ugbu a ka anyị lụga dị ọgụ getting to 3 years elenu Maazị Ezumezu obi adị m mma biko achọ m ikwuhie okwu. We need them now. Nna sọpọtụ enyi m nwoke Simon Ekpa nga ga-awụ 10,000. Nna sọpọtụ that short Ojo Chike Doziem, that useless bastard. A lot of people ga-anọ. Elikono friends and family, relatives. Eleya. No. Onani Kanonta. Emmanuel. Anyolo Gogo. But most tiene. Appreciation. Kamle para. Quarter to church nation. Most tiene. Hekelene Maazị Ezumezu. Maazị Ezumezu. Yeah, Master Paul, I can understand even just because I ain't really much time, you know. But we all know that now our leaders community or town or village, we always see their presence in court. But we are talking about media for them to come on media. Media. Yeah. We need them. We need their help. Yeah. Eziokwu adịzie kọwashi ndị na-atụ ashị adị 1 million ndị na-egbu Maazị Nnamdi Kanu gbakọrọtịrị na-egbu ya ma mmiri adị billions. No, that's not right. Yeah, we need you people. Just sort of fake account pụta na bịa nyere na anyị aka ka anyị na-alụ this war. This ọgụ anyị na-alụ here, it's powerful. Yeah, nyere na anyị aka fake account ere ego ole pụta na nyere anyị aka. Yeah. So, Master Paul, I may understand the video. But the token only do say 100 men, few people, 100 men. I will Master Paul, Odrika in a man abanya mini in a question again with 2 people, with 3 people. No, that's not right. Kalonta bando to be seen up that in Anyaka. Madam Nene bando to see up that in Anyaka. We need them. Ndafọdụ kube ku bịa nyere na anyị aka ha na-eri Maazị Nnamdi Kanu mma mmiri na-eri ụgbakọrọtịlị nyere na anyị aka for the narrative. Nna jọsụrụ nna lere anyị nna aga share ihe gbasara Jesus is coming now. Yeah. So Master Paul, because I'm not much time. Where's much time now?